About Popo. Wow, Papa. Oh, yes. Yes, Alhalam team also Umibo. Remna enwere he bịara mee ya wụrụ na mgbe m nọ na-ekwu okwu ha mere anya akwụsị unu amara na ọwụghị ka anya ọnwa aka ọrụ ndị NEPA unu nụkatakwara olu na anọ ha kwa ya owu ụmụ awụrụ ochiri n'aka kama ọ na-ahụ n'ọnwa ọrụ ndị NEPA unu amara ihe m na-ekwu alọghachila m ọzọ n'ihi akpụmụkala ọnụ ha eme ya wụrụ na ihe ndị bekee na-akpọ continuation sị ka m bịa ma ekwe anyị kwuo ya kwudi ya nga anyị ga-ekwudi ya tutu anyị ahapụ nke taa ihe m nọ na-ekwu okwu ya taa na-arịọ gị sị ya wụrụ ma ị na-ahụ m biko gbalịa share ya program a agbapụrụ m ya ọsọ ha mere n'ụbọchị ihe ike ọ ya kpatara m ji lọghachikwa ọzọ sị ka m nwee ike mechie okwu m dịka otu o kwesịrị ka ọ dị onwe ihe ọzọ anyị kwu okwu ya taa karịrị na mgbe ọbụla wetara okwu ya biko ana m arịọ gị ka esi ayarị ụwa niile ka ime ka ụwa niile nụ ya ọdụ onye ọzọ karịrị nwanne na nwoke eziokwu ndụ nke mbụ n'ụwa dị niile eziokwu ndụ ana m ekwubi okwu tutu ihe gbara agba ngwere ya wụrụ ngwala nchi
tutu ha eme enwere ụka mkpụrụ ọnụ gbasara ndị na-anụ hem na-ekwu ntụkwasị obi isiokwu anyị ntụkwasị obi ịtụkwasị mmadụ obi ma inwe ntụkwasị obi n'ebe mmadụ nọ ntụkwasị obi a na-aga kpọmkwem ebe dị anya ntụkwasị obi a na-aga njem ebe dị anya ebe toro eto ebe dị chụche ọhụ jide mkpa nji chọọ ka anyị kwuo ka ha gbasara ntụkwasị obi n'ebe nwanne gị nọ n'ime afọ 2021 a ọtụtụ ihe rere ure ka anyị na-aghaghị kwụsị mgbe ọbụla mmadụ na-enwe ntụkwasị obi n'ebe nọ ụmụ ihe ndị na-aghaghị ime na ụmụ ihe ndị na-aghaghị ime ka onye ahụ ghọta na ụmụ ihe ndị na-agaghị emefu ebe gị na mmadụ ụwụ 5 and 6 na-arụ dịka a na-ekwu ya wụ na n'afọ a 2021 ya wụ onye ọbụla nọ na-agụ na ya agụma ịhụ na n'afọ a mana ụdị ihe gara agwa ndị mmadụ ka nke nwanne gị onye Igbo ha bịala na soshal midia gala akpụchacha nwanne gị ịbịa lee nwanne gị ga-ele nne na nna ga-ele ikwulu ibe gala akpụchacha ege kpọga gị na anya mọzụ hit na-eme gị awụ gị n'ahụ bụrụ ajụjụ awụrụ gịla onye dọga ala ole onye awụ gele ya ịdọkasawa efe gị dọkasawa na-asị gị raidon gị na-ekwu unyo lee nwanne gị nwoke ọtụtụ n'ime ihe ị na-ekwu lee nwanne gị nwoke ma nwanne gị ala nwaanyị wedi ya n'ala ị gị iche na onye ahụ hụ gị n'ụzọ ole ihe ọ ga-egwa gị ị na-echekwa ude ha gị nwa na onwe gị onye bịa mee ego ahụ olee otu ọ ga-adị gị ị ga-efere gị ele nne nwaanyị ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ ga-abịa lee nne mmadụ ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ gị labịa akpụjasa ahịa na soshal midia nwafọ Igbo anyị nwekwanere n'ugwu nye na sọpụrụkwana ndị okenye n'ụdị aha enwere omenala eji mara ndị Igbo enwere ndị Igbo si na asọkata eze anya ekpuru nkata agwa ya okwu ndị Igbo anyị ji agwa onye ọbụla gị okwulu ihu mana anyị jikwa na akwere mmadụ ugwu onye ruru ka akwere ya ugwu anyị naghị asọ mmadụ anya ọwụwa eji mara ndị Igbo na-ekwu otu aha kpaa mana ị na-ekwu ka ahụ na-ekwu mana ma ọwụ n'ọnọdụ mkparị ma ọ wụghị n'ọnọdụ mkparị biko ụmụ Igbo n'afọ a hụ ọbụla anyị ga-ime anya ehie kala anya dịka m na-ekwubi tutu igwe aka ọtụọ ndị nepe were ọkụ dịka anyị na-ekwu ya ma lọghachi ọzọ akpọmokwu ọnụ ha gbasara kpọmkwem ntụkwasị obi otu ndị mmadụ nwere ike ime iji lee ụmụnne ha ga-enwe ntụkwasị obi n'ebe nwanne gị nọ ma ị gaghị enwe ntụkwasị obi n'ebe nwanne gị nọ ụmụ agwa ndị a rechara ure ị ga-ịhụ enyi gị nwaanyị enyi nwaanyị nwanne gị nwoke ma ọ bụ enyi gị nwaanyị enyi nwaanyị enyi gị nwoke ma ọ bụ enyi nwoke enyi gị nwaanyị ọ dịghị onye ọzọ ga-ego gị ka gị ya mee ka ọhịa karịrị ụnyaahụ ọwa agwa jọkara udele na njọ ole kwere ihe vu ụdị ihe ndị ụmụ Igbo ọwụ ejiri mara anyị ọtụtụ ndị ka nọ n'ala bekee taa na-aga nwanne ha kọrọ ha ebe a na-adịghị ha ike ha gaghị eje nwe nwaanyị ịlụ onye ahụ ekpa nwee nwoke ohi na onye ahụ ekpawa ha bịa gaghata n'azụ jee lee onye ahụ jee lee nwanne ha saa ya mere were ha ya ala ọhụjọkara udele na njọ n'ime afọ a wezụga ụmụ agwa ndị a
mụta na otu ala eji ekechi ọnụ mụta na otu ala eji ekechi ọnụ ikechi ọnụ gị gaa hafụ ikwu unyo mụta na otu ala eji ahụ ihu anya eleghara ya anya unu akwụsịkwana ego iwu kwụsịtụ na ọkwa gị mere mhe ka mụ ka m na-agaghị emegwara gị ka mụ mmecha ihe m ga-eme gị n'ụwa ị ga-ahụ ya ọkwa gị aga m emerịrị gị ya ọkwa anyị kwụsịtụ na ha dị otu a ndị bekee na-akpọ ya revenge anyị kwụsịtụ na ha na-akpọ revenge aga m ọkwa gị ihe ị mere m ihe ka ị mere aga m ese etinye gị ọpụ na eleghị anya ndị nọ n'ọnọdụ ndị ke na-ere ahụike ngwa ngwa onye ahụ paliri gawa mgbe ahụ ga-eje suo ya ime eje jide ya kwara gị labịa aṅụ nha na-akpa gị nha na-akpa gị gị sị ejidela anụ ọhịa ahụ olee ihe ị nwere n'ime ya olee ụdị ihe ị nwere n'ime ya ga-esuo ya ime o nwere ike ọtụtụ ndị a na-enye ego sị nwanne m ọzọ ahụ ihe na ha anaghị ebula ahụ n'ụlọ etijuo ya ahụ bula ahụ fụ ha ejele ihe ahụ nwanne ha nwoke ma enyi ha nwoke kwụkwarala ahụ ụgwọ itiri ihe na kọntena ya ma ọ n'ụgbọala ya ma ọ gara ha akpọpee ya were ndị dị mma ọtụtụ ndị na-ericha ihe niile ndị ahụ achọghị ha ịma ụmụ Igbo ahafụ 2001 ka anyị metụwa n'ụzọ anyị ndị bekee na-akpọ ya mend ka anyị gbanwekwa na ụmụ ihe ndị ụmụ agwa ndị agha ndị a na-adịghị hụ nyere anyị n'afọ ole ma ole ndị gara aga ka anyị kpagharịwa agwa ka anyị kpagharịa na agwa n'ihi gịrị oge agwụla o gene ntị ọhụ ji dị mkpa ejila m ji na-ekwu ya n'Igbo wa na-amachi na-asụ ụka ndị a n'oyibo n'ihi ọtụtụ ụka ndị a na-asụ n'oyibo ndị ọbụla na-egela anụ ya ọwụ isokwele ewere ha ụmụ Igbo n'ala ọwụ iso na-ewere ahịa n'ala onye ọbụla hụrụ onye Igbo ya ejụọ ya ọwụ onye ya sọ onye Igbo asị ya anụ ọna m akụkọ gbasara unu ọwa akụkọ ọjọọ n'afọ a ịhụnahụ aha ndị ọzọ na-akọ gị mgbe ọbụla gị gbalịa gbanwee ya n'ime afọ nọ na ya ọ dịghị ihe ọ ga-ewefụghịla ahụ ọ gwụla hụ na ọ ga-ewefụghịla ahụ inwe mmụọ eji anagide ihe otu ọbụla ha he nọ ga-anagide onwe gị jisie onwe gị ike nagide obi gị wefe anya gị ichefuo ohe gị echefuo ya gbaghara mmadụ gị agbaghara ya ọnwa arịrịọ m na-arịọ ndị Igbo biko onye achịgha nwa akpa ya ọkwana ya onye achịgha anyị kwudo na ihe anya hafụ ya n'aka anyị metụ na ihe anya hafụ n'aka anyị akwụsịtụ n'ise na anyị ga-emegwarịrị mmegwa ihe ọjọọ ndị Igbo ọya wa ahụ m na-arịọ nọ n'izu ya n'ime afọ a ọtụtụ na-aga enyi ha nwoke fụọ ha edele enyi ha nwoke enyi ha nwoke hụrụ ihe n'anya enyi ha nwoke ihe na adịla mma ha ejele enyi ya nwaanyị jee kpọrọ ha ejele nwunye ya eje kpọgara ụha na-akpa ahụ ga-echekwasị akụkọ ha nọkwa na-ele nwunye enyi ha nwoke ga na to the extent gaala ihu akwara ya nwa o ọtụtụ na-agakwala ihu nye enyi ha nwaanyị ahụ nwunye enyi ha nwoke ọ dasa ogbu dị ngwa gị ihe mere eme enwere ebe m hụrụ na o mewekwa emewe enwere ka emere n'ala Owerri aga m akpọ ndị agha ahụ enyi nwoke gara jee lee enyi nwaanyị ejele nwunye enyi ya nwoke na-eri nwunye enyi ya nwoke ose na ya ga-ehafu di ya jee lụwa ya ekwe ya sị di ya gara nọ na ndụ lee ihe ọ ga-eme ya agwụ ya sogbuo ya ka ya lụọ ya anụ ọhịa nwaanyị jee lee di ya jee gbuo ngwa ngwa o gbuchara nwoke a elichala nwoke ya kpọzie ike ya nwoke ngwa n'oge nha ha akara ka oge setiele ngwa na anyị mara ha anyị ga-eme enyi nwoke di ya bụ ya ịmụ anwa gwa m ha ọzọ ma ịchọ ọkwa ịbịa kwutere mgbuo ịhụ onye ọzọ ga-egbula ihu m ga-alakwuje onye ahụ
nowhere ehuna hu mere onwe ya ele di ya dị ndụ gbuo kwere nwoke ọzọ ha sekwe mba o aga m nabata afọ gị n'ihi otu ijikwa egbu onye ọkwa otu iji egbu ma oge zuo unu ahụ na ahụ etuwere nwa bụchi gị mma ihe awụ na arịrịọ m na-arịọ ndị Igbo anyị wụ bikoni shuga na-atọ ụtọ ịgala ime ahịa agbachi nri ya shọpụ la ahịa ọwụghị ya anụ uhu ọma mana ịlaga ya hụrụ na erecha ha anụ n'ahịa anụ bụkwa ji mmanụ aṅụ unu amaghị hụ mmanụ aṅụ na ọ na-atọ ezigbo ụtọ mana gaa ahịa agakwa ịgbachi nri ahịa lọtọ ụkwụ ụtọ mana ndị mmadụ azụcha ha ya ọha ndị Igbo ji esi na shuga na-atọ ụtọ na-alakwa ahịa nnu na-atọ ụtọ mana ọ lala ahịa ya wụ na ndị mmadụ azụcha ha ya wụ ụmụ ihe ndị anyị tiwe aka na-eme ka ndụ anyị dị mkpụmkpụ anyị wezuga ya n'aka ka nke gbuo onwe nwere na soshal midia jele na enyi gị nwoke gawa gịle testịrị nwunye ya olee ihe iji lee nwunye mmadụ nwunye enyi gị nwoke ịmasị onye a nwunye enyi gị nwoke olee ihe gịle ya lekwu olee ụdị text meseji sendwara ya ebe ịna-enwe ike gbuo enyi gị nwoke wefụrụ na aka enwe n'ofe n'ime afọ ahụ ọ maghị aka mmadụ nke ndị a niile nọcha n'ụlọ ụka ndị a niile jicha ọkwa gbagoro n'ime ụlọ ụka chifu eziokwu ndụ nke mbụ ga-egbu ya nwanne ọtụtụ lele nwa enyi ha nwoke je kpọgara nwata na-edeghị hụ ọwụ ha eje kpọrọ n'ihi amaghị onye nne ya wa amaghị onye nne ya wụ nne na nna enwe ntụkwasị obi so onye a nwanne ha ahụ ejele nwa mebie ya ntụkwasị obi ọhụrụ m ji bịa taa ya wụrụ m aka gị nọ n'ụmụ mkpọkọrọ ihe ndị a wezụga ya ọhụụ ọjọọ eme gị ole otu ọ ga-ede gị onye mee gị ole otu ochi adị gị otu ochi atọ gị ụtọ ngwa chechakwa na nwunye gị ahụ idorela ụlọ obiọma kpawa gị na a ga-enwere nwaanyị gafere enyi gị nwoke ọzọ abịaghị ala azụ je kpọrọ ya olee ihe ị ga-iche gịwa nwaanyị kwene gịwa nwaanyị gee ntị asị ihe gụ onye akpụwara ime ọgụwakwa onye akpụwara gị ma nwaanyị gee ntị olotu ọ ga-ije wụrụ na ọdịghị nwoke ọzọ gịlị a ga-emekọ ihe ịnọ na di ọdịghị nwoke ọzọ gịlị a ga-emekọ ha wee nye oke odi enyi gị nwaanyị ịmara na so onye ahụ enyi gị nwaanyị onye ahụ di ya ọdọ onye ọzọ gịlị ya ga-ije mekọ ihe ma ọ gị enyi gị nwaanyị na enyi gị nwaanyị ga-agaghị akpala azụ jee gbakpugharịa ya aka gakwuche onye wu onye ka ya enye oke ikwesịrị nwe gonorrhea virus ikwesịrị ka ị nwee ya ntụkwasị obi ọhụrụ m ji bịa taa ị chọrọ ka nwanne gị atụkwasị gị obi nwanne gbanwee ịnụ na ihe m na-agwa gị gbanwee agwa ahụ ka ọ ghara lele adị ọwa agwa ọjọọ karịa udelela njọ ya wụ na ndị Igbo ebe ọ bụla n'ụlọ ịchọọ ka ha edere gị la mma n'afọ a wezụga ụmụ agwa ndị a mechọrọ ha edere gị mma o ma ịchọ ha kwa gawakwa otu ahụ iji agawa mana lewekwe n'anya mmadụ ihe ga-egbanwe na ndụ gị onwe ihe ga-agbanwe ihe gakwa ịnọ na ndụ gị ahụhụ na mgbe ọbụla ị nọ na-ebe akwa na-akpa ikikere na biznes ya dịkwa nna n'ihi a ga-egbachiri ụzọ gị meghere mgbere aka gị meghere onwe gị ụzọ ha fụrụ na ịgaghị ile echichigharị ọbụla na-aga chigi jee sọwebe ụzọ ọda adịghị ụzọ dị ya aga m egwu ụda eziokwu ma Igbo biko ọhụụ jide mkpe ịla n'olu m shia ya ka ndị ọzọ nụ n'ihi ọwụhe dị mkpa ọkwa na ihe jọkara udele na njọ na anyị ga-ịhụ mmadụ anyị eme mmụọ nke anyị kpaa na agwa ndewo mmadụ ka anyị mee n'ihe ekpere n'ikpe n'ezi omume
ka ọ dịrị anyị mma ka ọ dịrị anyị mmụzi anyị wụrụ sara ụdanụ na ọya wuhu ji dị mkpa m ji magide ile eme ka ọ na-eru ụmụ Igbo anya na ọwụchaghị ihe ọbụla awụhe chago godu ọwụhe ọbụla niile chagha n'anya gbue nghere wugodu ịnụnanị ka anyị dị ya ka uche anyị edekwara ya biko na ụmụ Igbo ebe ọbụla nọ na-eweta ozi ya gbasara ya ndị ọzọ mee ka ndị ọzọ na ya ụmụ ihe ndị a uhe jọkara udele na njọ ka ịka nke n'ala bekee ị ga-ehụ nwunye enyi gị nwoke ga-ejekwa gị ọkụ n'ukwu ka ole enyi ya onye gị nwoke nye ya alụkwaghị m nye ya ọsọ ga-alaghachi n'azụ je kpọghara gị ma nwaanyị kwene ọ dịghị onye ọzọ gị gaghaje kpọghara ọkwa enyi oke dị gị ewu amamhe m nwere ike ịkpọga akpọ ịhụ uhere nye onwe gị nye ndụ gị nye ụbọchị a mụrụ gị gee ntị ụmụ nwaanyị Igbo anya anaghị eme ihe ndị a onye ọbụla wụ nwaanyị Igbo chichighe ihe ndị a jee nyụọ ya anya ọ bụghị ezigbo onye Igbo nwaanyị Igbo nwere ugwu nwaanyị Igbo nwere ezigbo ugwu o nwere nsọpụrụ nwaanyị Igbo na-akpa egwu Chineke nwaanyị Igbo na-asọ oyi nwaanyị Igbo na-asọ oyi ọ na-asọ enwere ha ọ na-ahụ ya na-asọ ya oyi asị gị ezigbo nwaanyị Igbo ana m agwa gị ndị otule nke ha na-akpọ ya ukwu nnu ụmụ nwaanyị ukwu nnu a nke ọbụla ihe ọbụla ahụ ha esi gelu ike ọwụdị n'utu ha esi ihe onye ọbụla bịara na isiri m abalị abụ ka atọ ha bịa buru ọrịa nwandụ ha ịrịa iri ya eji lufuo ozu ha otu ebe onye ahụbere nwoke ndị ya nwa n'elu nwaanyị ejụọla ahụ ekwe ha nwụọ ole hụ ekwe ha nwụọ ọnwụ iberibe ha ọtụtụ na-aga nke ije ṅụọ ọgwụ ha ije ṅụọ rọbish ka ha nwee ike wụrụ ka ihe a na-akpa agụ n'elu nwaanyị hụkwa ma onye iberibe n'afọ a ụmụ Igbo ka anyị onye ọbụla nwee ntụkwasị obi n'ebe ibi ya nọ ndị a na ndị ọzọ m na-ekwu okwu ya wụ ndị awụ ndị ele nwanne ha na-alọwa ha esighị nye ya mee ka onye nọ n'ụzọ ije ịla ala ụlọ gị agakwuje nwanne gị akpọ gị sị nwanne nne biko kpọọ gị n'ekwentị nwanne ịlọ ụlọ ga n'ụlọ anyị enwere ha mma m ga-enye gị ga-ewetara m biko wetere m ha aha nna ya ga-eso okenye olee ihe ịlalụ aga m ịlọ next week very good aga m akpọ mma m aga m akpọ ọpa m aga m akpọ nwanne m nwoke nọ n'ụlọ o nwere ha ọ ga-enye gị ga-ewetara m ga-ekwe ngwa ngwe ma ha na-enye gị ha a na-enye gị ọhụụ gị ike n'ụlọ nga ha na-enye gị ọhụụ a ga-eji ya wụrụ n'ala eshia ọhụụ a ga-eji kwụgbuo gị ama ego ọbụla olu akwụgbuo gị ndị Igbo anyị biko na ọtụtụ n'ime anyị meghe ndị a ọkwa n'ihe jọkara udele na njọ biko achọrọ m na-arịọ gị arịrịọ ka echi aghara m program a tag ya many people as much as you want ihe aga m ekwucha na nkeji ole ma ole na ị na-ahụ nwanne gị nwoke akpọ gị n'ekwentị nna agụ ya sị igwe ka ala biko ga n'ụlọ anyị ma ị na-alọ mma m ma ọpa m ga-ewere enye gị ihe ị ga-ewere m ma nwanne m nwoke aga m akpọ my junior brother aga m akpọ my junior sister ya nye gị ihe ga-ewetara m ma ị lọwa ga-ekwe nsogbu adịghị my brother aga m ewere ya n'ukwe na ihe dị ya ọ na-ele ọwa anyị ngwa ngwa ahụ ga-enwe ntụkwasị obi n'obi gị sị ha nwanne gị nyere ya aka unu ma hụ ọ ga-enye ya gaje kecha ahụ ma ekere eke ya wụ nga agidi gị ọgwụ etighi ya ọgwụ ike asị gị mgbe apara gawa ya wụrụ ma iwuru onye mmụọ Chineke anọghị n'ime onye aka ya dị ọcha
ga-evuru ya sa ga-evuru ma anya gederile elu ga hụla ihe ya na akpa si off I go akwa n'ebe a na-ewu ụgbọelu etighi ya chọfụta sị nwere ha na ya akụọ gị ha nke ọfụ kpam ngwa ha kụrụ gị ya onye a n'ebe ahụ na-achị ga-ahụ na ha akaghị dọcha ọdịghị ihe imere ọ dịkwanịghị onye imere ya ọ dịkwanịghị ihe ọjọọ imere ọ dịkwanịghị ihe ichere kama ọnwụ na obi ọjọọ ọhụ ọjọọ karudelela njọ na ụmụ anyị na-eme ihe ndị dị otu a ndị na-ekpe ihe na akpụkpọ ụkwụ ndị na-asị lawala ụlọ ya laja ụlọ ya ole mgbe na alala echi enwere ihe m ga-enye gị iwelara m mma m enwere ihe m ga-enye gị iwelara m nwanne m nwoke enwere ihe m ga-enye gị ị ga-enyere m ya nwanne m nwaanyị ọ ga-ebịa na Lagos bịa were ya ọ ga-ebịa na Abuja bịa were ya ọ gakwa ịbịa na Owerri bịa were ya ọ nwekwara ike ịbịa na Ọnịcha bịa were ya ọ nwere ike shi Parakọt bịa chọrọ ha ahụ bịa ga-evurula obi sa gị emenyere nwanne gị ihe dịka udo obi anyị nwere ị maghị na ha ekpiri gị na akpa ịfụ na airport aka mkpụrụ kpemkpem ga agama mkpọrọ ocho ndị aka ha nọ n'ụmụ arụ ndị a chifu eziokwu nwụ ndụ na-agwa unu so na uwe zuga n'aka kwụsị ha na ọ dịghị ihu eji ya eme ka ahụ ị nwere ju gị afọ ihe ọbụla ị nwere ya ju gị afọ nwanne inwe 1,000 naira gaa azụ lee ndụ gị hazie ha 1,000 naira ahụ eji ezuru gị elele onye ka gụrụ onye aka ka ya dị 1,000 naira 10 ike onye ka dị 1,000 naira mba ịhụ na 1,000 ahụ ị nwere ga-alụ ime ụlọ gị hazie onwe gị emerine mmadụ anya ukwu oke onye nwa aha otu isi leje akụ ya leje aha ihe nkwe na-ekwu ha awụ n'afọ awa afọ ọhụrụ Igbo ị chọrọ ịfụ ndụ n'ime afọ a ọgbuo Krismas afọdụla ọnwa ole ya abịakwa ọdọ ya ọwa arịrịọ m na-arịọ unu biko na ụmụ Igbo aga m akwụsị n'ime nkeji ole ma ole na-abịa na kịta n'ihe eji mhe ya warịrịọ m na-arịọ unu wụ ebe ọbụla unu nọ n'ime afọ a kwene ka nwanne unu kpụkwasị unu obi kwene ka ahụ unu tọrọla ọnụ ka ọhụrụ dara ọnụ ka ọhụrụ ga-atọ n'ogbo kwene ka ahụ ọchị ahụ unu chere ka ọ gara lewo smile ndị bekee he smile like, oh, how are you? This is fine. Oh, where have you been? Oh, I'm okay. Okay, thank you. Ịtụgharị azụ onye ahụ smile ere gị ihu ya gara ụtọ ọta ụtọ dị ekwele ka ọ wụrụ gị kwe ka ọchị na-achịrị nwanne gị ochi n'ala obi gị ọ weekend oh wow ga-eche esi gị la mmadụ kwue ngwa sekọnd lee ya anya n'ihu otu ndị bekee ya wụrụ m echi ụdọ ọchị ya n'ala Igbo ga wụrụ nwanne gị lebe ya ha nwanne gbanwe ọnọdụ gị nọ na anyị kwe na-ejisi ozi a anyị chọrọ ka onye ọbụla ọtụtụ ụmụ anyị ala ahụhụ n'ụzọ ije ọtụtụ ala ahụhụ n'ezinụlọ ha ọtụtụ ala ahụhụ n'ebe niile anọghị dị iche iche ọtụtụ anaghị aghọta ụmụ nwa mpekele ihe mere ihe na ahụhụ ọdọ onye chụwa gị ga-ekwentị m agwa gị bụ onweghị nwanne gị ririle kọbọ ririle gara ịchụ gị he m gwa gị eziokwu ọsọ gị ekwele onye ahụ na-achụ gị ọfụla ndụ ọbara aba jele n'otu ọ na-ahụ ya da otu ọ na-ahụ onye chekpụrụ ahụ onye ọbụla achọrọ ụzọ isi anwụ ya egbuo oge ndị mmadụ dị njọ onye chọrọ igbu gị enwe onye maara ụzọ ahụ anyị nwere ike isi gbufu gị eleghị anya gị anwụọ kemgbe ihe amaghị anwụọ na ị gaghị nọdụ afọ 5 eleghị anya otu iji ga ije ha egbuo gị otu ọbụla iji chi ọchị ha egbuo gị otu ọbụla ihe ọbụla i mere a ga-egburiri gị ọwụ otu ụwa ha dị ndị ọtụtụ ndị kpọrọ ndị mmadụ ụgwọ ya wụ na ọ warịrị m narị ụmụ Igbo taa ana m asị unu biko na ka ọbụla unu na-eme unu meme anya ama amịarụ ndị Owerri ka ọbụla unu na-eme unu meme anya ama meme anya na ememe
meme a na-akpọkwana ya nwa mma ka nwanne gị bịa ya tụkwasị gị obi nwanne gị gba afọ nkịta n'abalị nye gị ga-erie ịgbakwana afọ nkịta n'abalị nye nwanne gị erie ọwa arịrịọ m na-arịọ ụmụ Igbo n'ụbọchị taa ọhịa m na-arịọ ụmụ Igbo taa n'ụbọchị nke taa na-asị unu biko ndị aka ha nọ n'ụmụ arụ ndị a wezuga n'aka unu wesucha na ya adịghị ebe unu ji eje n'ime afọ a ka enwe ihe dị nche na ndụ unu ka enwe ihe dị nche na omume unu ka enwe ihe dị nche na ihe ị na-emetụ aka na-enye gị nri esule nwanne gị mi n'afọ ahụ biko esule chefuo ka emere eme onye ọbụla mejọrọ gị gbaghara ya n'afọ a mara sị ha bụ fresh year mara sị ha afọ ọhụụ nwanne ka ụdị isi ya ka ọhụụ ka ị gara aga agaala nna ya gawụkwana emeghekwana nwanne gị ekwekwana ka nwanne gị iwe nwanne anaghị eru n'ọkpụkpụ emekwana nwanne gị ha ga-eru ya n'ọkpụkpụ zụrụ nwanne kwụọ asị ọzụrụ ọkwụọ ji ụgwọ ọdọdọ ya wụ na gele ya mee ememe anyị ememe nna ka bụ ka ị ga-egala ihu je seti ya ọpụ ma ọ ga-eje chọwa otu o ji aga nga ma otu o ji egbu ya nwanne weteneregwu anyị kesi ahụ anya ha ndụlụ ọrụ gị ya ga-achọ ndị chere echiche ndị dị mkpa ndị iwu ndị eziokwu ha kpọbadị ya eme isiokwu ahụ onye ọbụla dịrị ndụ onye ọbụla abawa n'ụba ka ya ọ ka mma na nwanne gị dị ndụ geleji ya aṅa isi eji ya amadụ karịa na igburu ya egbu onye egburu egbu ka ya agwụla nwanne egbule nwanne gị adịla mhe gị ime gị ele nwanne gị gbuo ya nna ya lagbanyeghị ihe ọbụla echela echiche otu isi ewefu ndụ nwanne gị echekwana n'otu echiche otu o nwere ike iji gị ụlọ nga ebe ọbụla n'ụlọ ụmụ Igbo biko dị n'ime afọ a ihe ọbụla nwanne ahụ ị mere gị otu ọbụla o ji mejọọ gị ama mmadụ ezughị oke otu ọbụla o ji mejọọ gị ihe ahụ o mere gị ya ewe gị iwe ya abagala ọkpụkpụ gị akala ịzọkwa gị m ga-eme gị ọkwa n'afọ a don't worry afọ gara aga n'afọ ka aga emerịrị gị a ga-eti gị n'igbe n'afọ a biko gbaghara ana m arịọ gị arịrịọ gbaghara egbule nwanne gị nna echerele nwanne gị echiche ọjọọ anwụ ịnụ ị mara ihe ị mara ị ga-eme ihe ọbụla ị ga-eme gbaghara ya ma laa azụ lewe ya anya were ihe niile nyefee ya ga-chefuo ihe ọbụla gawara ahụ ije hafụ ihe niile ndị a ọ ga-emecha gbanwee o nwere ike ma ihe nkwa gwa gị o nwere ike ngwa ngwa afọ abụọ gara adịghị mere afọ atọ adịghị mere afọ anọ ka ise gị ahụ onye ahụ alọghachi bịa gba ihe ikpere na-abụla ala bịa rịọ gị sọ nkụ ọdịdị m ọ nwanne m ọwa enyi m biko kemgbe ọtụtụ afọ gburu anyị naghị ekwu okwu gbaghanara m emejọrọ gị mgbe ahụ gbaghara ya wuru ma igburu ya egbu mma ahụ ọ ga-eji isi na mmụọ fụra bịa rịọ gị arịrịọ ya wuru ma igburu ya egbu mma ahụ enwere ndị ọdị mmụọ ọjọọ nọ n'ime ihe emekpụ mgbe ahụ si ji egbu onye ahụ igbucha ya nwere ike lọghachi enwere otu nwaanyị mena ya dịrịla mma nwa agbọghọ mena ya dịrịla mma n'ụwa anyị kpachara ụnọ aka ọlụlụ emechara m n'igodo ụzọ nna nwa agbọghọ ọbịa emechaa chịsa ụwa ya aka jee lụọ onye ọzọ mgbe nwa agbọghọbịa lụrụ onye ọzọ ana m agwa gị ruo taa ọtụtụ kpọrọ m nna chief oche nwa gị ime nwa mee ya chaa hụkwara m ime ifuru n'elu isi ya ma akpụ ya zaze good luck ya dịrị gị mma bye bye anyị nọ n'ụwa anyị nọ na ya ịmakwana ihe tọkara dabịa ti nwanne mgbe ihe ndị a na-eme mara na ahụ chief wụ ofe mgbu mgbe ahụ wụ onye ọkada ana m agba ọkada mana ya hụ onye na-eji ere rice ya eje lụọ ya si na mmụọ Chineke agwa ha ya ka m lụọ ya
ndị mmadụ abịa sị nyoko ịmara ahụ ị ga-eme imefuola elu lala kpọpawa nwa mee ha ji aga kpọpara onwe gị gawa mana ana m arịọ gị ana m agwa gị dịka ọ dị taa ikpere ya niile nọ n'ala mgbe ọbụla ọ hụrụ m ya ebewe akwa mgbe ọbụla ọ hụghara anya m ahụ m ya ebewe akwa egburi egbu mma mmeri ahụ ọjọọ mma ọ gara ichegharị ya ruta arịrịọ m na-arị ume Igbo mana akpụ n'otu unu ewula ndị obi ukwu mgbe ọbụla gị enwee ihe rapata na were n'obi ndị dimkpa die ya ọ lechi ike mana inwe ike nwee obi dimkpa onwe ihe ga-enye gị nsogbu n'odidi iji chaghalị ya agwara gị otu abalị ma ọ abụọ ma ọ ka atọ idiri ya nwanne gị ahụ nwa rizọtụ akpọwa kitikiti rizọtụ chilelu otu a ya atom ya echilelu ya atom gị ajụ onwe gị ihe ka ọ gịrị onye ahụ gị lọghachirịrị ị nwere ike gị echesolu fuola akara igwe gị otu ehihie akpọ gị n'igwe sị ọga olee ebe na ọ ga-akasị onye ka kpọrọ ma ka onye dị ha ya sị ọwụ ya nwa ọwụ gị ka ị chetara m taa ọgịrị ọ ga-echefuchanarị ọ ga biko gbaghara ama m na emeghere gị gbaghanara m biko ọhịa nkwekpọ gị nwe obi m enweghị achọkwara m ka anyị dịkwa otu aha anyị si dị igburu ya egbu mma ahụ ịtụrụ ya mkpọrọ mma ahụ ijiri ndị kidnap eje kpọrọ ya ijiri ndị mgbagbu eje lee ya ha iwe kilas agba ya kpọkpọkpọ gbagbuo ya ọ gara enwe nchegharị alọkwute gị bịarị ọ garịrị ụmụ Igbo ọhụ jide mkpa na anyị ga-awụ ndị ga-enwe amamihe all the time ka anyị wụrụ ndị ga-aghọta otu esi ahazi okwu la nwe ụdị okwu nọ n'ụwa ala enweghị ike ahazi onwekwana okwu nọ n'ụwa ha nwere ike ime gị ga-ele nwanne gị gbuo ya egbule nwanne gị nna ya gbaghara ọkwa o mejọrọ gị ama m egbe ka anyị mkpọrọ gị ka m ga-adachi m ego ọtụtụ emejọla anyị nwanne mana inemekana gị ọhụ ụwa anyere ụwa awụ ndị mma ndị njọ lee ihe mere na US taa ga mara na ụwa dị otu ọ dị Donald Trump tutu ya amaghite dọọ ọchịchị ọ gwara ndị Amerịka sị m were ọchịchị a unu na-enye m imigreshọn lụrụ otu m si eme ya unu ahụ na bọda anyị ga-akpachi ha ga-agbaghịrị ya okirikiri ka ndị iro gakwara ịbara na-ewere ọgwụ ike na-ele ụmụ anyị na-egbu unu ahụ na kapital Israel anyị ga-eme ya nọrọ na Jerusalem dịka otu ahụ ọ dị unu ahụ na ndị agha anyị lekwa otu m si eme ya unu ahụ na ndị gbara anyị okirikiri ndị ihe otu anyị ji ụdị ego ala ha ewetara anyị na otu ala eji ha zụọ anyị ahịa unu ahụ na otu ejighị na-eme ọ dị mpekele aga m emegharịchi ya ọbabedlala ọchịchị ọ gara nọ n'ezi kpecha nkwa ndị a niile ndị mmadụ arahazim sewa onye anyị na-ekpiri ekpikwenere ya aga nwoke akpọga Trump abata n'ọchịchị bịa ma ikpe na nke mbụ mee ya na ikpe na nke abụọ mee ya ma ikpe na nke atọ mee ya ma ikpe na nke anọ mee ya mee lee ekọnọmi ma ngwa ahịa ndị leji aga na China jee zụọ ahịa ha akpọghachicha ahịa nye ha ọnọdụ Amerịka na n'ọkụ nwa unu ahụ na ha emeghị taa ọhụ ahụ egogosi na mmadụ siri ike n'ụwa Chineke enyi m ka ọ ga-emere mfe ndị ka abịa rụrụ ọka ahụ na akụrụ ya tom ọta woto wada nwanne ya wụ na ma ewuru onye na-enweghị ndidi wuru onye na-amaghị ihe ikuku evurunu ya warịrọ m narịọ gị wụ mgbe ọbụla ihe na-eme gba mbọ nwee obi onye ahụ ị nwere ntụkwasị obi na-eme ya nwee obi mgbe ọbụla ọ ga-eme gị ihe ike maka ọkwara ihe ike ọ ga-eme gị onye na-amaghị onye wa agaghị eme gị ihe ọjọọ ọ wụ onye gịlị ya na-eri ya nwere otu ha onye onyonyo m na-ahụ ma ndị na-abịa gbaghara mmadụ ego na-agbaghara gị ego
onye na-agba ha na ego lebe gị ha ọjọọ ọkwa onye geli adịla mma ga-eyi ewere obi ọma ya si ya bịa gbara gị egwu mma ahụ ọ gbara gị ma ọ chọrọ ime gị ha ọjọọ wezụga na agwarịrị ure ndị ọwa agwa ọjọọ ị chọrọ ịfụ ndụ n'afọ a gbanwee ọnọdụ ndị a mkpughe taa ụmụ ihe ndị a gịrịrị ure n'ala Igbo wezụga na onwe unu na ya kee ka nke pụrụ ntị gị aka ya wuru ma emee ya n'afọ ndị gara aga ime ya n'afọ ole ma ole ndị a gachara aga mmadụ na-eme mistake ma arụ ndị bekee mana ịhụna n'afọ a wafọ ọhụụ 2021 ma ikpe gbanwee emekwela ihe ndị ahụ ọzọ echirele nwanne gị ihe gị igbu ya nwadịla nwa mgbe ọbụla ihe na-abịa na echiche gị ihe m ga-eme gị icheweghala inwe na nsogbu ọkwa gịlị ya mekọrọ biznes ya eri ego gị ịbanana ma ya na moto ma moto ahụ ọ nọrọ ma ọ ga-eladu ịbanana ma ọ ga-enọdụ afọ abụọ n'ihu ịbanana otu ịlachi ya ji nwee mkpebi ya wụ ihe m na-arịọ gị wụ adịla ngwa ngwa ejile oke ngwa ngwa gị were aka gị dọrọ onwe gị ọbụ ekwukwe nna ahụ ị ga-ekwu ikwucha ya ma abịa chọgharịwa gị sa gị ga mere waile aka gị dị ọcha ụmụ Igbo biko na ebe ọbụla unu n'ọnwa arịrịọ m na-arịọ unu nna ana m arịọ unu arịrịọ ya na-arịọchi unu ike ekpere m n'ụtụtụ l'ehihie a chọrọ nke ọ dịrị ụmụ Igbo mma n'ihi anyị adala ahụhụ ụmụ Igbo adala ahụhụ n'ụwa niile dị iche iche gba okirikiri ụmụ Igbo hụ eji egwu egwuregwu nwanne gị be aka gị nwanne emere na ya nyekwu o nwere ike ọbara 2021 nwere ike ya wụrụ ọnọdụ nke gị elega 2021 ọdaba ha anyị nwere anwa gị eje nọrọ chewe echiche ọjọọ 2022 gakwa abịa ma ịhụ ha 2022 gbawa mbọ na-echi ọ ga-abịarịrị elele ka iji ga-ahafụ ya je ihe ụra si ike agwụla gị ọwụ ka ha m n'ọnụ n'ọnọdụ taa ana m asị ndụ mmiri ndụ azụ ya dịrịnụ mma n'eke ya dịrịnụ mma n'orie ya dịrịnụ mma n'afọ ka Chineke onye pụrụ m ihe niile gọzie okwu ya n'aha Jizọs were nwanyị ise dịka anyị na-emechi n'oge a n'ụbọchị taa soro anyị were egwu a mechie. Let's go. Ha egwu Prince Gozie Okeke ọ ya wonye m ji chọọ ka anyị mechie keta nna anyị otu afọ ha anyị lọnọ taa mana echefukwele na echi ụbọchị ọzọ arịrịọ m narịọ gị share yara m program a biko share ya gaa na my YouTube channel Chief Eziokwu Ndụ nke mbụ gaa ebe ahụ je bere m aka nna anyị subscribe ya dịrị unu mma chi m gọziere m unu mba ọma udo dịrị unu. Let's go. Charlie dị ya gịnị ịnụ ya onye awụ Prince Gozie Okeke ọ ya wụ onye m ji emechi nke taa udo dịrị unu. ya uke nọ nga ya ba ya uke otu a ka ọ dị ọ n'ala ebe alị danyụ something yes nyụfụ ya ọ gịnị kedu onye ọkwara ya kere ụwa
Let's go. Hey, Gozio Keke, Yadregema, Nde wono mwe, Yadrono manna.